ọ bụkwa na akpa ofuma arahụ n'ute mana onye ọbụla gbukaziri ute ya ohie n'ala maka na onye chụpụrụ onwe ya n'ụgbọ agasị na ụgbọ erute ya na iro dị n'ụlọ dị ka agwa abalị na onweghị onye ma ebe isi ya dị bụ na ya eji ọkụ agba ya ọkụ ebe ọ sọrọ isi ya nọrọ iwu ugbo na-aga hụrịrị ya ntị adịkwa o nwere ka ọ dị na ịkpakpa na nwanne ya wee gaa na-eri ya ọdụ ihe abụọ afọ asaa Emmanuel ji wee lụrịta ha abụọ na-arụcha ọrụ bekee ọ bụkwa naanị otu nwa ka ha ji ụgbọala ịma na anya bụ n'ụtụrụ m aka ọ bụrụ na ọnwa agwọ akwụ onye ụgwọ ọnwa ụgbọala mabiri ọkara ego logodi ewerezi ọkara nke fara afọ wee gboro mkpa ezinụlọ ọ sịkwanị ka o ree ya ere ego ụgbọala ọ ga na-agbafu aga ọrụ ga na-erikọrọ anya ụgwọ ọnwa o rekwana ya ego ọ ga-eji egota nke ọzọ adịghị Emmanuel ebugide n'ibu a ike agwụ ya o were otu ụbọchị ma ewere kpọọ oriakụ ya jụọ ya ma ndị ụlọ ọrụ ha na-etikpara ya ego n'ụgwọ ọnwa oriakụ ya sị mba na ihe 30,000 ka ha na-akwụ ya na anaghị etiga na anaghị ewepụ di ya si ya kwụsị ịrụ ebe ahụ ka ya chọtara anya ọrụ n'ebe ọzọ ebe a ga-enwe ike welitekwuoro onye ego n'ụgwọ ọnwa Rita sị mba na ebe ọ na-arụ uforo ya ahụ na ọ masịrị ya di ya hapụ ya o wee ruo otu ụbọchị otu nwa ahụ ha ji ewee daa ahụ ewee na-ebugharị ya site n'ụlọ ọgwụ ruo n'ụlọ ọgwụ ego dị nke nwoke n'aka agbarisiela ọjọọ nwunye ya ma nwere nke o ji nwunye ya sị na onwe ya ka o si dịrị ya di ya gbapụga bie ego ka o biri agbarie ebe a na-eme ka azụta nwata ndụ ọbara nwata agbatuo ruo 5%. Nwoke ebilie mapụ na-achọ ebe ọ ga-ebitegasị ego tupu ịma na-esi n'ebe ọ gara ibitesi ego abata nwata atụfee n'isi azụ ihe ewute ma obe becha akpakọrọ onwe ya bụrụ ozu nwa gaa lie ka ụbọchị na-akpụdenwe echefusie ihe niile otu abalị ka fon ịma malitere na-eme hangin mmadụ kpọọ ya n'ekwentị tupu ọ na-aga ịza anya bụ ekwentị anyụọ maka na ibu dị n'ekwentị karịrị o were ekwentị nwunye ya na-achọ ka o tinyesi ụfọdụ ihe ka ọ ga-abụ tinyechaa ọfọmatị afonu ya ihe a ka ọ na-emegasị ozi abata n'ekwentị nwunye ya Emmanuel agụọ ihe edere n'ekwentị ahụ ozi ahụ asị na ebe azụ ga-erikwu simenti 3 Emmanuel ahapụ ihe ọ na-eme gaa ka olu onye zutere ya bụ ozi o wee bụrụ na nwunye ya emeele nwunye ya ọ bụrụ na nwunye ya ka nọ n'ụra o wee gbatụrụ ọkụ ekwentị ya wee banyezie na WhatsApp o wee chọpụta na nwunye ya arụọla na nwanne ya nwoke ụlọ na-egbuchi ya fensị ọ bụ fensị ahụ a na-egbu ka asị na ọ ga-erikwu simenti 3 Rita emeghị ka di ya mara imesi ebe ahụ banye na email o wee bụrụ na ụgwọ ọnwa na-akwụ Rita ka nke a na-akwụ ya okpukpu 3 mana ajụọ Rita sị na 30,000 ka a na-akwụ ya site n'afọ ruo n'afọ o nweghị ka o kwere ka di ya mara di ya gaala ego ole o nwere n'ụlọ akụ ọ bụ na ego nọ n'ụlọ akụ ya ga-ezu ịzọ nwa ha ndụ ma ọ lọkwa ụfọ anya mmiri ewere ju ya ma n'anya ọ chọọ ka ọ jụọ nwunye ya mechaa gba nkịtị ka chi bọrọ Rita akwadocha ọrụ na-achọ ka ọ pụọ di ya kpọọ ya jụọ ya kedu ka i si arụziri nwanne gị nwoke ụlọ ime ya ka m mara ị nwechara ego ole dị otu a n'ọba ego gị mee ya ka m mara o metụọ gị n'obi izi ajọpụta nwa anyị nwụrụ anwụ ịma ego ole a na-akwụ m n'ụlọ ọrụ mana amaghị m ego ole a na-akwụ gị n'ụlọ ọrụ izobe nke gị ajụọ gị sọ ọ bụ ihe dị otu a mana achọpụtara m ihe niile nna gị agwachara m ihe niile na ịrụọra nwanne gị nwoke ụlọ na-egbu fensị ụkwụ 3 Rita n'ala ọ maazị ihe ọ dị ya ka ya mee o were iwe kwere ụzọ pụnwa ọ bụrụ ọrụ ka ọ gawara bụrụ na ọbe nna ya ka ọ labara mmadụ ama o teghị aka ịma ji wee gara n'ụlọ ọrụ ya ekwentị ya na-ada aghara ole anya n'ekwentị ọ bụrụ na nwunye ya ọ tọrọ ekwentị ala o kweghị aza ya aza ekwentị akụgidene ime atachi obi wee zaze ya bụ ekwentị ozugbo ọ zara ekwentị ihe ọgọ ya jụrụ ya bụ ọgọ isi na m gwara gị na Rita na-arụrụ nwanne ya nwoke ụlọ ịma jụọ ya ọrụ ya ụlọ n'eziokwu ka ọ bụ na ọrụ ya ọgọ ya nwoke agba nkịtị maka ọ na-abụ ikpe ma ọnụ agba ehuru ịma gwazi ya na o soro bụrụ nwoke na o nwere ka ọ dị na ya na nwunye ya bi n'ime ụlọ kemgbe eri oge ọ naghị agwa ya eziokwu okwu a ka ọ kpụ n'ọnụ ọgọ ya nwoke agbanyụrụ ekwentị maka na eziokwu na-afụ ụfụ n'ahụ emesịa ọgọ ya nwoke na ọgọ ya nwaanyị tinyere nwunye ya na ụmụnne ya ha bịa gbuo ikpere n'ala biya na-arịa asị anya gbaghara ịmasị ha na iwe adị anya n'obi na ego bụ ego Rita ihe ọ chọrọ iji ego eme ya were ego menwe ebe iwe siri wee ya bụ na ọ na-eme ihe na o mee ka ọ mara na o kwesịrị ịdị na-agwa ya eziokwu na o nwere ka ọ dị na mmadụ abụọ bi n'ime ụlọ otu anaghị agwa otu eziokwu ịkpakpa na nwanne ya wee aga ọ na-eri ya ọdụ na anya na-etinyere anya n'ego ya ha ekele ya laa site kemgbe ahụ Rita enwerezioro onwe ya n'ebe di ya nọ oge ọbụla nọrọ ka aṅụ abụrụ mmiri tinye na di ya na-ehe eji ike enye ya ihu etu o si enyebu ya na mbụ ọ na-adị ya ka di ya chọrọ ịlụ nwaanyị ọzọ ọ bụ na ọ chọrọ ịchụ ya ọ gakwuru di ya otu ụbọchị ebe di ya gbegara aka n'agba na-eche echiche ụwa ya ọjọọ di ya ma ọ chọrọ ịhapụ ya di ya elee ya anya gba nkịtị ọjọọ di ya ma ọ chọrọ ịgba ya alụkwaghịm di ya sị ya na ọ bụghị obi ya mana ọ bụrụ na ihe ọ chọrọ na nsogbu adịghị site ka mgbe ahụ wee ruo taa Rita na-akwadozi di ya n'ọtụtụ ihe dị n'ime ụlọ ihe ọ chọrọ ime ọjọọ di ya si ya mee o mee di ya si anya hapụ maka na ọ ma na di ya enwe nsogbu maka na ọ ma na di ya chụọ ya na onweghị onye ga-adị ya ka di ya ahụ nwoke na-enweghị nsogbu nwoke mesapụrụ ya ahụ ugbu a ha ji ụmụ abụọ otu nwoke otu nwaanyị ịhụnanya ha na-amụba mgbe niile maka na eziokwu adịla n'etiti ha abụọ onwezi onye na-ezoro ibe ya ihe ezoro gee m ntị awọ sị na di atọ ka ụtọ ya ka o ji olọta nke ya kwụrụ ya n'azụ maka na ọ na-abụ ogori lụọ di abụọ họrọ nke ka mma di gị bụ onye isi ezinụlọ
ile ya anya ọ bụrụ na ọ na-agbasi mbọ ike ịhụ na ezinụlọ ya nọ mma na ọ bụghị dị arụrụ ala na ọ na-agwa unu eziokwu, aghọkwala nwoke ahụ aghụghọ, ezonarịkwana anyị ihe ọ bụla ị chọrọ ime gwa ya nke bụ eziokwu, mee ka ọ mara maka ọ chọpụta na ị naghị agwa ya nke bụ eziokwu. Ntụkwasị obi o nwere n'ebe ị na-ala, ọ bụrụ na ị naghị agwa ya eziokwu ka mgbe eri oge, kpọpụkwa mmiri ugbu ọ kọrọ gị n'ọba ụkwụ ka ọ ghara ịbụ oruo gị n'olu isi mmiri eriela gị. A na-agwakwa ochi ntị na agha esula, ọ naanị nshi ka a na-eme chetara anụ taa wee taa, ntị adịkwa ya gazie.